Because though this video is very emotional, I'm cooler than this video. On is in Bomolonza Mosek in a Quamon, Conitina Zelano Bosinkata. I joke by Webia, Kideba Naba, I have below Island and Imo State. Imo State Kaipata Governor Hope Uzodinma. Governor Hope Uzodinma, somebody put no cheche by the name Ugochukwu. Biko gini jia na akwụna this market women na aza ụzọ ụkwụ. Hello. Governor Hope Uzodinma, go and ask Ugochukwu. Gini mere ọ chọrọ ịkwụ ụmụ nwaanyị na aza main road ụgwọ. Emmanuel nwere ụdị afụfụ na-aga adịlụ ndị mụta na-eche ekizi kedu ka iyi esi Zulu from the rich, Zulu from the poor. While the Bible make I ghọta that na ikwe na ka ọsụsọ onye lụrụ ọrụ kọ ya na-arụ tupu ekwu ya ụgwọ. That every worker deserves his wages, including Jesus. Even when he was picking workers, one pick 11 hours, 12 hours, 14 hours, at the end of the day, he paid them equally. What is all these things? You make degree ha babku na aka ndị na-aza ụzọ market ụmụ hebuna ine no ụmụ nwaanyị na-aza ụzọ n'ezi sometimes ị na-agafe na Lagos onwe ka isi gba Third Mainland Bridge ị na-afọra. That's why njiwe fụ nke nwa na-abalụ mmadụ ji eme video nọ na wideti na Ocean Lagos State Third Mainland Bridge. The tells that na main road ka ọ na-awe, and I start questioning the local government official that was trying to persecute that woman. Oga, which truck who provide the land anyị na-eso ha n'azụ ekpo dustbin ha zata n'ụzọ? Which truck and dustbin place kunu station on each street from this junction to this? You know how big Lagos and how long some of their turning now. You came from here to one big turn here and came for like 10 minutes. Almost also one dustbin box tipper be heading here. Do you expect on Aziz cause Zalia from that long distance? There's a coy and that motor and the common this rubber anity for indicator n'ụzọ. Moto na-abịa kwa ọfọ na mmadụ na ọya agba ụgbọ ọkụ na ụfọdụ oge ha jee road work n'ụtụtụ early morning ifu ụmụ ya ka a na-aza ihe ịma mmadụ na nwere ihe dịdị ọ na mmadụ na-azụ ide on several occasions moto egbugo ụmụ nwaanyị moto aja amụgo ha nwụọ. Ihe mezi kịta som ndị steeti mezi ha personal employee hapụtazi ha za irude estate aza kọ ya kpokpoko ya ha nyalụ onwe ha. Ndị steeti a na-akwụzi ụgwọ because they make sure that the iru estate are dey clean. Because government are not paying them. If we had a hustle for bottle waters, Hana park it from out of dustbin, so automatically Hana also will eat dustbin, pick rubber from dustbin and side hustle because the money is not enough. Somebody Yakobi now wanna phone ya tano wa. You wanna phone ya tano wa sometimes na chukuna because there are some certain things you don't do to people. Especially these people under the rain, they will be there. Some of them who's Zacha by 7:30, high videos Zagiduzo from 5:30, Zagidi na agafe by 11 a.m., 10 a.m. Akanazuzo. And the man for government official be a bar break, so you can nenu raincoat, nenu boot, nenka nothing. They don't give those things. If you uniform, ataka sacha ataka. This is the height of it. I believe that government have released that money to you. Go and pay these women their money. Go and pay that money. Chineke na organizing unogoko. Go and pay that money. And then in this video. Adema, a very quick one. Ochichi State Imo. Oh, where he do get me go for doya or something that is unforgivable. And when you get me or something that is unforgivable, when you know your honor, who is unforgivable. Indiana has a main road. Indiana has a main road in Imo State here. Early morning, as early as 3 a.m., 4 a.m. Agadi wine. Widows. I wish Alanuzo. Control post to here. Early morning. Can I hear Okiwe Road? Side Ebimsu. Olu Road. Port Harcourt Road. India. Douglas Kowedra. Early morning, 3 a.m., 4 a.m., 5 a.m. Nazuzo.
do ụmụ nwaanyị take risk. Ha na-agba ndị agboro ndị a na-enweghị ebe ha na-ehi. Early morning, hell ụmụ nwaanyị makuru. Ogu for the hell ụmụ nwaanyị ndị a nara ha ego, nara ha phone, nara ha nta, nara ha imorokoto, foshia ha that early ụmụ nwaanyị na-eji apụta. Ogu for the moto ma trailer ma moto ndị early morning ahụ. O nwere ndị na-ahụcha ụzọ early morning ahụ, ha kụgbuo ụmụ nwaanyị. Last year, o nwere one woman moto gburu here. Na-azụ ụzọ, ọ nọ na-azụ ụzọ moto akụgbuo ye. Imo State government adịghị aware. The family ebuge nwaanyị until elie this woman. Government abụpụ ha ọnụ. Anọ m na ndị Imo State Waste Management Agency wunde nyefere ihe gbasara ịkwụ ụmụ nwaanyị ụgwọ. One guy a na-akpọ Ugochukwu na Imo Waste Management Agency nọ ya ka enyefere ịkwụ ụmụ nwaanyị ụgwọ. Ụmụ nwaanyị na-aza ihe ụgwọ. For the past 5 months now, ụmụ nwaanyị eribe salary. Na 20,000 unu na-akwụ ha. Na 20,000 or 25,000 ashiri unu na-akwụ ha. Ụmụ nwaanyị eribe salary for the past 5 months. Upon all the risk ụmụ nwaanyị ndị a na-take. These old women, when you see them, you pity for even some of themselves. Gina abataje because they are weak and they are old. You know, again slow down. But unfortunately, this year, one of them moto kumukure again. Moto kodara. Chineke zoro that woman. Now, as I'm talking to you, that woman is lying helpless in the hospital. And what about Imo State government ikuru? And what about Imo State Waste Management Agency ikuru? And what about about it? And this man, Anna Ugochukwu, when you said that woman salary 20,000 or 25,000, equally Ijego hem again. Ugochukwu Imo Waste Management, Ijego Mwani, Ishibe, Nazabe Road, again is a question. What are you doing with their money? Why not pay these women? Mwani had an office him last month. Last month, I had in my office. I had to put a call to somebody in this government. That person in this government, I ordered to Ugochukwu. I was hearing Nigeria. I say, okay, now I got ending of February. Ending of February, today we're getting 10th March. Today we're 10th March. For 5 months now, Ugochukwu. Now don't pay these women. Ijegu Mwani Shibe Megan. Ijegu Mwani Nazamero de Megan. Ono kana thousands and millions uri I said them on a government. We don't want chonchoro bishie ganu anenwe ihe ozuru. Na-enwe ihe ozuru. Nye ụmụ nwaanyị ishikpe zaga okporo ụzọ. Yara aga ahụ. Ọchịchị steeti Imo. Governor Hope Uzodinma. Ndị ọ dị n'aka. Jụọnụ this young man Ugochukwu ebe o dewere ego ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị ishikpe na-azụ okporo ụzọ. O ji ego ha emegide for the past 5 months. Abakwara m na agba before kwuwe ha ekwuru m ihe ekwu because emu na asịra unu na nọsọ kwa na alụ nọsọ kwa this nọsọ kwa that. I put a call 2-3 times. O doo m anya na ịchọghị ịkwụ ụgwọ a. O doro m anya na Ugochukwu Imo Waste Management achọghị ịkwụ ụgwọ a. 5 months salary arrears. Ụmụ nwaanyị ishikpe. This is the only thing ha ji azụ ụmụ ha. Ịhụ ụmụ nwaanyị aga ibere ha ebere. Give these women, old women, as old as they are. Ya wuru mmagị rugodiri ọrụ a, ahapụ ịkwụ ya ụgwọ, obi agadịghị mma. Tule ma ọ ga-adịghị mma, ya ahụ imega ụmụ nwaanyị ndị eme ya mmagụ, ọ ga-adịghị mma. Ọchịchị steeti Imo, kpọrọ Ugochukwu. Ndị ọ dị n'aka, call that young man to order. Ya kwụ ụmụ nwaanyị ụgwọ ha o. Ya kwụ ụmụ nwaanyị ụgwọ ha o. Hey.